na-ewe nke obere ka e were meela agịdịgba aha wetagodi nke obere ka ihe atakwa papa iwetego nke gị ụbọchị nke obi m na-ewetazie nke nnukwu ego ole ka a na-ele ihe ka anyị nene ịma ego ole a na-ele edelie oh, six for £2. Okay. 50p. Oh, six. Oh, please. Go. 6. Yeah, extra white chocolate. Yeah, Dominian. Papa, yeah, you can't get a booty kita. Oh, bro, you do count 80 more 1 nature and you. No, Mama, can't in the fridge. Can't you? Yeah, in the fridge. Bow. It's okay, tia. Yeah. One. Yeah. Nanya rota. Tiene. Chica, one minute. 1 minute. No, chicken baby. What do you want, baby? Yeah, even next. Ahia nyamaka. Ahia nyam. Oh, anyị achọkwa tushu papa nnekwu anyị achọrọ tushu ebe agịrịgba si weta ibe ahụ agịrịgba chegodilichi chee ka nne ahụ ọ bụ okwu ibe ahụ o nwere ka ọ na-adọ ọ na-eto ogologo abụghị iburu ebe ọdụ n'ebe ọdụ iburu ya n'ebe anyị si wetie ebe iburu ya mana oke nwa ewetego ahịa anya maka ha dị anọ eke orie afọ nkwọ ahịa anya maka amakwa m ebe nọ papa si eke orie afọ nkwọ ngwa eke orie afọ nkwọ ahịa anya maka ha dị anọ eke orie afọ nkwọ eke orie afọ nkwọ ahịa nyamaka unu ga-abịa ka anyị nara nke ka na-aba ọ ka na-aba anyị na-anakwa ana ngwa nabanụ ozugbo nabanụ agịdịgba ọ ga-egwu ngwa na-aga ahịa anya maka na-aganụ ahịa anya maka adị anọ eke orie ọ na-aganụ
eke orie afọ nkwọ eke orie na-aganụ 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 eke orie afọ nkwọ ahịa anya maka ahịa anya maka ahịa anya maka ha dị nọ eke orie afọ nkwọ eke orie afọ nkwọ ahịa anya maka na-aganụ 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 ahịa anya maka na-aganụ na-aganụ ahịa anya maka ha dị anọ na-aganụ unu na-aga unu na wafụ unu bụ ike eme eke afọ unu ga na-abịanụ ọ bụrụ unu na-aga azụ unu bụkwa ibe mgbe unu ga-ebido dara ada mgbe unu a na-etinye ebe ahịa anya maka ahịa anya maka eke orie